Enjoy no. Share the live video. I want to enjoy no. Share the live video. Ndị jela afọ na batago. Kedu nke na-eme ụmụnne m? Kedu nke bụ isiokwu? You are in Chidimma, Rita, you are welcome. Ọ bụrụ na ị join nwa, share the live video. Gbasa okwu, gbasa okwu, gbasa okwu, gbasa okwu. Ọsọlọ Jpac, ọsọlọ Jpac. Ọ ga-ayọ Ogechi Njaka for forgiveness. Ebe m nwa bụ ofu nwa nwike zu okwu na ya. Ọsọlọ ya na ọsọrọ ya. So far no step go. Gamo Ogechi Njaka arrest. He have to ask for forgiveness. Ma ọsọrọ ya na ọsọrọ ya. Ya bụ ebe m kwụ na ya. A sị na nwata na-agbasuru ugede malakwa na egwu ọ na-agba bụ egwu ndị mmụọ. Okenye na-akarị isi ya kpuo nsị ọnyụrụ. Okenye na-akarị isi ya kpuo nsị ọnyụrụ. Okenye na-akarị isi ya na nsị anụ ọnyụrụ ya kporie. Ịghọtago? Gụ na nwaanyị na-emetụtụ nsa ya okwu. Gụ na nwaanyị na-emetụ nsa ya okwu. Gị bụ mmadụ ga-ayọli natarịrị Ogechi Njaka si ya I'm sorry. Ma ọsọ gị nwa na ọsọlọ gị. Ọ bụrụ na ị join na biko share this live video for me. Metụ aka na share button ka anyị gbagote. Metụ aka na share button ka anyị gbagote. Peter, ọ bụrụ na ị nọ nso, you can request ka ị join nwa m. Anyị nwere a lot to say here. Anyị nwere a lot to discuss today. Peter, m na-eche gị. Chiaba. Ka ndị mmadụ join anyị. Chiaba ka ndị mmadụ join anyị. Jpac ọsọrọ gị na ọsọghọ gị. You have to say I'm sorry to Ogechi Njaka. Ebe mwa bụ ofu nwa nwike zu okwu na ya. Chiaba. Enwere m time ịza mmadụ ajụjụ. Ọsọ gụdegido nonsense ka elu echi. Mkpọkwa ga afa ka mmadụ ihe kpatara ya. Ka mmegị ka trend baka ụwa mara onye ewu. Gee ntị. A sị nọọ oke nọ n'ụlọ bụ ya ga-egwe oke nọ n'ọfịa na azụ dị n'ụlọ dị n'ime ngịga. Onye ma mmadụ na-egbu ya. Ebe ọbụla Jpac na-eje ọ bụrụ na uru adịghị ya, o si ebe ahụ pụta. Jpac bụ mmadụ na-alaik ebe ulu dị. Ụbọchị ọbụla ị kwụsịrị nyedebe Jpac, ụbọchị aka gị na ya sịrị. Mmadụ Jpac bụ na ụbọchị ọbụla ị kwụsịrị nyedebe ya, ụbọchị ahụ ka ụtọ gị na ya na-abụ kwụsịrị. Ụbọchị ọbụla ị kwụsịrị nyedebe ya, ụbọchị ahụ ka ụtọ gị na ya na-abụ ma gịnị kwụsịrị. Jpac ya eje ya Ogechi Njaka ọ ebe m kwụ na ya. Ekwesịrị m ịbata live video last time but I wasn't feeling fine. Ịghọtago? Ada m feel good. That is why I do shift to the live program. Ọ bụrụ na ị join nwa m biko na-eshia ka anyị gbagoten. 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 Leo power. Jpac
ga-ayọnata Ogechi Njaka, ọ ga-ayọ ya ma ọ sọrọ ya ma ọ sọghị ya, ịghọtago. Ọ gwara anyị sị na-etinyere na payroll. Ndị na-edu ya bụ na ha agwụ ya eziokwu. Ha sị na m bụ woman rapa akwụ ya. Woman rapa mbụ na ya bụ na m kwụ n'eziokwu ọkụ ya. Na nna agụchitela Ogechi Njaka. Nna agụchitela Ogechi Njaka maka m kwụ n'eziokwu. Ọsụkọsụ ya asụgbu unu n'ọgba ije a maka Chukwu. Mụnwa. Anyị ncha ya anọghị ya na-afụ ka o si end ya maka Chukwu. Anyị ncha ya anọfụ ka o si end ya. Ma gụnwa na-asị na m bụ anụ ọfịa, na gụnwa na-asị na m bụ nke a, na m bụ onye nke. Anyị ncha ya na ebe ị ga na-afụ m, mụ a na-afụ gị. Anyị ncha ya na ebe afụ ka o si end ya maka Chukwu. Ụfọdụ na-ekwu ka m ga etụpụrụ nta agbafọ ese maka onye gịrị ya na-eme ka ife nwe ike zu. Mmanụ gata n'ụwa blọkụ agị, m blọkụkwa aga ka m mara ihe kpatara ya. Enidiri gị ebe a. Gị nwa bụ onye na-apụta na-agwa m na na-asọpọtụ Ogechi Njaka, kedu ihe melu iji wee necha anya wee sị m sọpọtụ ba Jpac na sọpọtụ Jpac na gịrị ji mee? Kedu ihe mere ị nechara anya na-efe ilu na mụnwa na-asọpọtụ Ogechi Njaka na mụ dị very wrong? Ogechi Njaka ọ nọghọ human being ka ọlọ nne mụrụ ya. Ọkwa niile na-eme m ife nsị gị na ife nke anyị na-eme na m alaikiri ya, kachi ntị na-eme m ya. Ọkwa ya bụ nsogbu. Imejọrọ m, ngwa gị na imejọrọ m. Imejọrọ m, ngwa gị na imejọrọ m. Ịghọtago? Ịpụtazie kama gụnwa ga-apụtasị m na-ede sọrị, ịgwaba m na onwere ihe m ga-eme na dutere m bụ gịnị na m enwere onye ya ekwuru m. Due to this kind of things ka so many people ji aba gang dị iche iche. Because ife ilu onye ga-eme mmadụ intimidate, onye ahụ eje mee gị ife ịtụba ha anya duto na gụnwa na onwe gị na-efe ilu na ị ga-eme ya intimidate. Ịghọtago? Gụnwa na onwe gị na-eme na ị ga-eme ya intimidate. Ife iluzie na ị ga na-ekwu ihe sọrọ gị ma na ị ga na-eme ihe sọrọ gị. Ịghọtago? Etu anụnwa Ogechi Njaka nọ ka m jụrụ ụnụ si ụnụ a na-efe ilu na mụnwa na-asọpọtụ Ogechi Njaka si na ya ride on because erugo m oge isi ride on. Ọ ihe nnọziri ya na ride on. Achọghịzi m nke a ya mụpụta nsị ụlọ biko ka ekpe udo. Oge mgbe m kpere udo ebe a, mana nna m ochie wee nwee obi wee je kpụrụ Ogechi Njaka ebe a ka m nọ wee sị na udo amandezi efuru udo. Anyị achọrọzi udo until na anya nwere onwe ya acceptụa na ọ chọghị udo. Until na anya nwa bụ mmadụ eme accept na ọ chọghị udo, ọ mgbe aka a ga-eji dọdebe ya. Efuru nke ikpeazụ a ka m na-agwa gị, until na ya bụ Jpac eme accept na ọ chọrọ udo ya ka udo eji bịa. Ịghọtago? N'i na-eme mmadụ ife, onye ahụ gwa gị na ife ị na-eme na ma like ya, o mere ife ọjọọ wee gwa gị na ife ị na-eme ya na ọ likiri ya, na gosi ya sọrị na imejọrọ ya, abụrụ problem. I chuzuo instead of gị nwa ịpụtasị Ogechi Njaka I'm sorry, i decide ya na ọkara gị mma n'ilu zuru ife niile ị nwere dam na ịpụtasị ya I'm sorry. Anyị ga-enyere gị aka ọfụma drag ya gị ọfụma. Anyị ga-enyere gị aka bupute gị ọfụma. Ịghọtago? Unu jeje kpụrụ ya tie n'ime pụtazie na-echezi ka anyị nwabụzi ndị na-asọpọtụ ya dịka unu si bụ ndị tinyere na ndị a na-akwụ ụgwọ. Anyị nwa a na-akwụ ụgwọ pụtazie ka ụjọ tụba anyị ka anyị mama bilibili ka anyị pụta mebezie vidio si ụnụ nna biko ụnụ gbaazi Ogechi Njaka. Anyị kwechiri unu wee jebe mmadụ arrest n'ụtụtụ wee nọgide obuchi onye ahụ na police station mekwuo onwe na arrest. Imere mmadụ arrest n'ụtụtụ, ị nọgide na police station chijie imekwu onwe gị arrest. Ihe ịnọzi ebe a na-eche ka ị mara onwe onye ya abịazi ka onye mere mmadụ arrest na-achọzi udo. Onye mere mmadụ arrest na-achọzi udo. Eche na ọ bụ na ime mmadụ arrest ikwechiri na ịchọghị udo na ama mkpa udo. Ime mmadụ arrest ije na police station jee kpakwuru. Ịghọtago?
Yeah. Saga love, you make it add come again. I'm on me here and medicine. You got to go, you can add again. I'm a mega accept now. You got to go? Remember the arrest. Good on ya, no good on a police station till morning, from morning till night. You got to go? If I want to nwoke na ibi ya nọ nwoke na ibi ka ekisikwu ya ekwu na nwoke na ibi ya ha bụ n'okwu ọnụ na-emebe emebe anụ eji akpụrụ nwaanyị na-agwazi m na nwoke na ibi ya ha bụ n'okwu ọnụ nke ikpeazụ a you have to go and beg Ogechi Njaka ma ị laikiri ya ma ị laikiri ya minus that nke na-abịali ndị ọsọ na-atụpụrụ gị azụ ndị ọsọ na-atụpụrụ gị azụ because ịma na mụnwa na onwe m adị nka prọfet ngwa gị okwu ọbụla ya nọrọ efu ya n'anya ọ na-eme because anyị nwa bụ ndị na-anụ before that you gotta go. You better go now. Mgbe ka nwere oge ị ka nwere oge now ị ga-ayọ mgba alụ anyị nwa bụ ndị na-anụ before that azụ ka nna atụnyere gị now you better go and apologize to Ogechi Njaka minus that ị ga-efesi this time around you can never believe it. Nke abụọzi nke a na-ekwu okwu na-ekwu gbala anọsị na ikwu okwu na all action ka anọsị na ya so onye ọbụla bụ n'iso na support Jpac the best thing ị ga-emedebere ya now bụ ịpụta si ya na biko you have to make peace with Ogechi Njaka. That is the only solution for this thing na-aga now. E hụrụ ihe a na-aga now you gị nwa sị na likely Jpac like ya ihe niile o mere eme ifuru okwu ọ na okwuru okwu iji ọkpa ọtụ na ọ gara aga only thing ị ga-emedebere ya now nna atụnye ụnụ azụ ka nna atụnye ụnụ nna ama ya bụ ọkwa before mmiri ezobe ịghọtago because ma ọ bụkwa ma mmiri ahụ ezokwa ahụ ga-ezokwa ahụ enwere m ike na-ekwu ya na-agụ nwa na-efiru anyị nwa bụ ndị na-anụ before daa mụnwa jos pụta na-atụnyere ya azụ the best thing ọ ga-eme now bụ ịga yọọ Ogechi Njaka si ya I'm sorry for what happened nwanne m nwaanyị biko ka anyị dozie kedu ife na-ese nyewa bụ only solution now for this now efere nke anyị abapụta onye ọbụla akwụ ihe live video na-eme live video ọ bụzi solution now nke anyị abapụta ọtụtụrụ kamera tie n'ihu ọ bụzi solution ọzọ ụnụ ga na-afụ ya na bụ action ụnụ ga na-afụ na action so onye ọbụla si n'ọfụrụ Jpac n'anya fụ ya n'anya nke ukwuu only thing ị ga-emedebe ya esi anya ma gịnị ya mee peace with Ogechi Njaka that is it. Nke a bụkwa must ọ bụrụkwa ada ayọkwa biko they know they beg and make you go do am nke a bụzi nke biko ịghọtago because ebe ya bụ okwu na-aga now ma gụnwa bụ supporter ma gụnwa bụ onye na-asọpọtụ ya asọpọtụ nwere ike inwe ike ijikwu aka nke gị sef gbanyekwuo kamera nke gị na-ayọ biko si hapụzie Jpac si gbalụzie Jpac. The best thing gị nwa na-apụta edele m na m bụ onye ala na m bụ egwu na nwere ihe m na-alụ the best thing ị ga-emere Jpac now ịmala etu isi ataịpụkwala m ihe na ataịpụ ebe a jee na peji ya derie ya up to 100 ya bụ mepe peji ya ọ na-afụ those things. Jpac number 1 you have to go and apologize to Ogechi Njaka gwa ya si ana ede sorry n'ihe mere that is the only solution minus that azụ ka nna atụnye azụ minus that ị ga-efesi now ọ bụrụ mmadụ ga-agwa gị ọ bụrụ mmadụ ga-agwa gị nwanne m na keke na udodi good evening or good afternoon or good morning can you be see watch I ezigbo nwanne m esi Nigeria were watch abịabugo na your program before yeah and I'm eji ike abata na program mmadụ for some reasons ọna ụmụ okwu ị na-ekwu one day wee sị ka mbata onye ọzọ gwa m niile emechighara m your program bụ Peter. Okay, Peter. Yeah. Okay. Now, onwe ihe m chọrọ ka m call to attention of people. Yeah.
but in a program, one woman and a Mirabel where there. Kwe hoku, but that program with my face. Why that bunk or that those things. Yeah. Now, here you blue cook about that town at the same Mirabel. So, na petition, where Ogechi no. In agreement now. Yeah. Now, I want to prove something to people. Because Ogechi Okeke Njaka abana mwana social media more than 7 years. And I know you now. I hear you. And it took me time to study the case. I was in and out of this case. Many people now commenting on this case. Bondage also Batanya. I'm Ogechi Okeke Njaka na 2010. Many of them went by Facebook. Most of those people now commented today. Now, can I go through something? I want you to work with me patiently. Yeah. This is the same Mirabel that wrote petition against Ogechi Okeke Njaka. Okay. That she was sharing her nude. I don't know Minafiha very well. I've seen it. This is a chat between me and her. And she wrote, when she was complaining, on Wake, and went on the other part, I'll say, no need, ask me, no need for cry. Let's try and sort out between you and the woman. Yeah. You see me then now. See, I know. I want the guy to have issues, which is on our complaint, which is a cancel. This cancel is a young man who know for a video, but Ogechi arrest. Yeah. Ye teach, ye polo, name a White. video. Yeah, ye polo white, name a video that day. Okay. Now, listen. Mirabel is a lesbian. I have the proof. I said it on your platform. I could hear before. This was the shot. She said, Idenna, telling Kinsley, I asked her to buy me gold. Gegwante. You see that gold, she must buy it. She has took 2 gold from that woman worth of 4 million naira. And was blackmailing the woman for the 3rd gold before the woman approached me. I will bring the evidence step by step. Deform character man. Deformation is when you lie against individual. Yeah. Telling the fact is when you have proof to back up everything you are saying. The chat is not just with me, but is between both of us. Yeah. This is a confirmation. So, all people now judge things. I judge no Ogechi, makana if we are not the vocal. Makana if we are not That's true. Don't judge out of sentiment. Yeah. Do your little research before you conclude. That's it. Come, put it through. Or see then now. I don't know, and I care not. See, no, she will unblock. No, she will unblock her. Reason, Njia will okay, settle Elizabeth Ebutelum privately. Yeah. This is the same person that's in Ogechi send the video outside. How did that video leaked? Who was the woman Anna say, Mommy, I miss you? And who was Brian? I say, Brian, Yeah. if you finish watching the video, delete it. Who was those individuals? Okay. This lady is a blackmailer. Yeah. Now you can imagine Eboji Otuya will I blackmail other women for gold. Yes, okay. So now somebody will come and tell me that Ogechi shared a Hoji one. How? Keduko Ogechi Singwetia. Oh, the Ogechi video. So sometimes people will just come out
and say things out of sentiment. Imagine somebody taking up this kind of woman to write a petition to use against an individual. My brother, I don't want to go through all those things, but the chat is there. I can forward it to you. Yeah. Even voice notes and everything. Yeah. Now, I will play one voice note for you. Give me a moment. Okay. To back it up. Okay. Give me a moment, just a moment. Na anụkwa maka ọnụ nwa na-fight Ogechi Njaka. Maka ọnụ nwa bụ na ọnụ Ogechi Njaka ọ na-fight ya duto na ọ na-eshi ọtọ ndị mmadụ. Ekwugo m okwu a before. Ogechi Njaka shi ala ọtọ ndị mmadụ. Ọtọ ndị mmadụ ọ na-eshi a. Ogechi Njaka na-eji foonu bịakwute gị na be gị ebe ibi. Bido be gị. Ọgwụ nwa na-eji aka gị ma onwe gị vidio. Lee ọtọ gị lebe ndị ọ dị gị mma. Onweze ka oge ọtọ gasị gbagidoze wee baba Ogechi Njaka aka. Ogechi Njaka expose oye duto na ọla ka ihe ị na-eme ka ị wee kwụsị ya. Onye ọbụla agbagharịba. Gị nwa bụ nwaanyị na-ewere foonu tinye na nkata iji anyụ mamịrị na-agba vidio na-ese ndịrị nwoke. Makwa na onwe mgbe oge eru ọtọ gị anyị na-anya ga-agbakwa n'ezi. Nehi ga-emelụ m name little time. Yeah. You can put this thing on hold. Okay. Come with the proof to back it up. So then I'll forward it to this phone. Then I'll request back again. No problem. Just no problem, my brother. I'm with you. And what I go? Maka ndị bụ na ha na-eji aka ha na-alapụta onwe ha n'ezi. Dị nwa na-apụta na ataki Ogechi Njaka na onwere ihe o mere gị. Ịma na mụ ala onwe m o nwere ndị mmadụ mbụ before efo m stand ya with mmadụ mana na onwere reason. Ada ma support ihe ọjọọ. Ịghọtago mụ ada support mụ agba ofu nwa nwike zuo oge abụ last person na support ihe ọjọọ. Imejọrọ mmadụ gwa gị na imejọrọ ya. Ị chọbazi ị na-ewe ị ga-eji wee na-akọva ihe ọjọọ imere mmadụ. Ụnụ na-apụta na attack Ogechi Njaka. Ogechi Njaka can never fight you unless in a fight ya. Ogechi Njaka can never call your name unless in a kpọla. This woman can never post anything concerning you unless in a chọrọ ya okwu. So kelee ihe o ga-eji pụtasị na gwa Jpac si m na anyị mejọrọ m na ihe imere m na ihe imere na ka si chọ ka isi mee ihe a ka udo wee dị. Ikwechiri akpọkwa ụnụ kpọkọta ụnụ ọnụ ka ụnụ chọọ udo n'etiti ụnụ na-abụ. Gị nwa bụ Jpac emile onwe gị. Ihe na-agwazi anyị bụ na nwoke a na-asị nwaanyị ndo. O nwere ihe ha bụ na na-eme sometimes ụnụ nwakpọrọ onwe na ụmụ nwoke na-eme n'ebe ụmụ nwaanyị nọ sometimes ọ na-acha m baa ọ na-achọ m baa. Ọ bụ eziokwu na nwoke bụ a na-akpọzi ya na nwoke karịsịrị na-abịa n'ezinụlọ. But o nwere wee nwoke ji ayọ nwaanyị mgbaalụ. Asọmpi gị pụta sekpụla ha na yọba Ogechi Njaka. But you know that you offended her. Kedu ihe mezili na ịma nsị ya na ịdị sorry. Ịpụta nwaanyị you prefer to lose everything that you have than to say sorry to Ogechi Njaka. So katakata ha na-abịa kịta gụnwaji aka gị create elu onwe gị na ihe this my brother na-ekwu now. Mirabel na onwe ya abịago na this my page. Ọ join go m na live video. Ile gbaba paka Ogechi Njaka ji eme m nke oge before m mara onye Mirabel owo bụ na page this guy ka ihe a na-akpọ ya onye obodo ebe mfụrụ oposturu ya with ụmụ ya ndị obere ebere the woman meele m nsị kere onye bụ by that time anwabeghị m onye bụ Ogechi Njaka mụ na ya na-aba akpawabedị but on the process a na-akọ na oji wee bụ na Ogechi Njaka shi ala ọtọ ya nke a ji ime ndị mmadụ tụbara ya ego. Okay now m nọ na live video ọ join m ile gbagido si mba na this video this lady kwuru ihe o kwugara about Ogechi Njaka dịkwa mma iseret out so that the world can put mouth onye ọbụla ga-anụ because ha na this live video ifụrụ o tere ezigbo aka ọ bụrụ mmadụ nche na-apụta watch gị end ya na-abụghị ndị joinụrụ na-efolo ihe a na-eme. So many people ya bịa watch ya ha jump ya and decide ya ka cut those parts because all the more interesting we post way
This lady were but my page. There I reply home or tackle on na WhatsApp. Or develop message. Only on our because more I'm a busy person. If I'm on to phone more when I'm more free. If what I go out to room now appear front and back. Nanji Brunka Nanji Brunka also. Can you hear into a post to that video? Can you hear into a cut to Leba? So if one actually one but another at Ogechi Njaka Ojo. So if man either up everyone else in that Ojo. Can you hear me into a cut to the video? Post to you attack about why into post to that particular side. Can you hear that check column? Can you hear that choose can water now? So here na achọ ka ngwọta abụ na ị na-atụ Ogechi Njaka ụjọ ma ọ na ihe niile i kwuru bụ asị ka ọ gịnị ka ọ niile ebo Ogechi Njaka ebubo ịghọtago. So on the process mụ adịrọ interested na ihe ahụ ọ na-akọ duto enwere m time ka o si nweta time ọ gbagidolu m meseji gbajuolu m fonu ihe meze mụ atụtụrụ fonu m send ya voice note na ọ bụrụ na o send anything again na m ga-ablọk ya. Or send the iron block or we talk about another WhatsApp. Make it this thing. So the young can block it one by one. Okay, change the no way. They are going to send that lady in and yourself. No, the guy can about Bachelor Saga. No, Bashit again, or we are no where's the time here. So, Mirabel and appropriation and they locating the petition. Also, now one of them who delogating the petition. In a delogating the petition. For what? Ogechi Njaka onye nwa bịa gbagi video. If you didn't see why nja agwono, ono nwa bụ mmadụ be very careful. Very careful ihe ọbụla ị na-eme na this social media. Be very careful ihe ọbụla iji ndụ ga-eme na this social media. Because ị nwere ike mecha ya chefuo ya one day atụpụtala gị ya. One day efu ọtọ gị n'ezi ọ fly ba. One day if you ebe ị ga-enweta onwe gị you can never believe it. Okay now ọ bịazi na-esho ozi onwe ya mgbu Mirabel ka emetebere ihe ebele ụnụ hapụzie ịkpa isiokwu ọfụma ụna attack bụ Ogechi Njaka why o eji shi ọtọ ahụ kedu onye mere that video ọlụ onye nwa ji aka ya mee that video ihe gbasara ọtọ ya Ogechi Njaka mere video ahụ ọ bụ Ogechi Njaka ji aka je mere video ahụ akọba n'ọdụ so na-ewetara ego nwa mee nka Ogechi Njaka force nụ ka ime that video. Why can't you be yourself? Mobile bụ mmadụ dị responsible. Etụtụrụ kamera gbagide onwe gị video kwụrụ ma feeding bottle n'ọgụ because I watched that video. So ị gazi gwazie m na Ogechi Njaka post ya na o mere ihe ọjọọ kedu ihe mere o ji post that video ọ gị nwa gwara Ogechi Njaka na ya bịa gbaa gị video ka Ogechi Njaka si ebe o si wee bịa gbaa gị video na be gị. Ọ bụrụ na ụnụ na-ajọji okwu sometimes make you sure no na-aga to the root of that topic or root of that problem bido n'isi wee sort of ya. Mmadụ agaghị na-jump ụnụ jump na amụmata n'etiti attack bụ onye ọ dị ụnụ ka na ọka dị open. Ịghọtago? For me ịpụta na-agwa gị na Ogechi Njaka dị wrong na that video post ịma na m wu onye okwu asị ịnwa anwa mee dịka ihe ahụ nweta video gị mgba ya n'iru akwụkwọ. You have to stop it. Ndị bụ na ha na plan na-eme those things they need to stop it. Ọ bụrụ na nwoke chọrọ ịfụ gị gwa ya ebe ọ ya ga-afụ gị ọ na-afụ onwe unu. Ọ bụrụ ka ị gwelu video gị nwa nwaanyị nọ na ji ị na-ewelu video. So many people nọ here na-eme those things. So nweta ka video gị si leak tomorrow ị bịa attack onye posturu ya. Ihe ọ bụla ị na-eme na social media dị very careful. Dị very careful. Okay now ihe a na-akọziri anyị bụ na Mirabel that video email expose bụ na phone ya ọ lebere mmadụ ọ sị na phone ya ọ kwere n'ọkụ na nke mmadụ akụkọ to akụkọ. So now ụnụ hapụzie Mirabel ụnụ ga-attack kedu ihe mere o ji gbuo onwe ya video kedu ihe mere nwaanyị nwere ụmụasị na-etote gbaa onwe ya video tinye n'iru akwụkwọ kedu ihe mere o ji medosin ụnụ hapụ ya attack ba Ogechi Njaka. Kedu onye na-achọrọ onye aka ya dị ọcha imejọrọ mmadụ onye ahụ gwa gị na imejọrọ ya. Let us just be honest in this thing. You want to go? Because before I've been saying that now Ogechi Njaka have to forgive Jpac. I begged. I beg him go Ogechi Njaka. You have to forgive. I was saying no onye na-achọ ka ọ forgive. Never feel that now. No, the sorry ni o mere. So how do you feel that now mmadụ pụtara na-achọ ka ekpezie unu
but onye mechọrọ gị anọkọtabeghị feel not the story ọ ka na-agwa gị not the right n'ihe o mere. So ọ bụrụ na m mechọrọ m now ma ọ bụrụ na m mechọrọ gị now akpọ anyị ikpe kpọọ gị nwee ikpe si ka ekpeziere anyị na-abụ nke na-egosi gị that na m emejọrọ gị why in front of you na gụnwa na onwe gị. Let us just be honest. Emechọrọ gị bụ eziokwu but akpọ anyị ikpe ka ekpeziere anyị na-agwa gị na m emechọrọ gị. How will you feel? Onye ọbụla na-akpọzi gị na-asị gị gbaalụ ịgbaalụcha but onye na-achọzi ka gụ na ya na-abụ ka ọ gwa gị na ọ dị sorry na claim that na ọ dịrọ sorry. How will you feel? So ihe na-eme now, you have to accept that you are sorry. You want to go that you are wrong for what you did. Then onye na-aya ya wee wike wee butuo na na-akọwara ya na ịdị sorry n'ihe email. So how do you think that onye na-aya ya ga-ebutu? So ọ nọpụtazie ọ na-attack him, na-attack ndị na-support Ogechi Njaka, na-attack ndị na-eme nka, but you don't even know the real thing caused the problem. Go and work na attacking na ụmụ bụ ewu na mụ bụ ụmụ papa. Ịma dị the head of this story. Onwe ihe ma. Ịghọtago? Nna atụnye gị azụ dịka mmadụ, dịka onye nọ daịzị, onye nọ ka egburu maka nwa ga-anụ ka ọ dara. So ịmara ife ga-akara gị mma now as the person who loves Jpac so much for what he's doing. Better go tell him he have to make peace with Ogechi Njaka. Minus that, you want to work in a type, you are stupid, you are this. A man for son you can just say that and say Jpac. I'm telling you the truth. Not look as now. As when you look able, but they got no cordal. You what I go? Oh no, but now, true if any beef and the raw. Jpac, you have to go and say sorry. You have to make peace with your sister. You what I go? That make peace with Ogechi Njaka. Let us leave all this nonsense and put on social media. You never accepted that I made the sorry. So how do you think that the matter will die? You what I go? Other not possible. Mother dog since last year, don't quite but this year. Came body get okay, go on and or they go quite a he got pro police got me arrest. Today, K. Mele. In our banya crazy, no knock on a wing. In our ballo crazy, not why you're not going to win. In our back crazy, not why you're not going to win. Well, so many ways, mother is seeking for peace. It's not about mother arrest. More you are going deep, more the things is going deep, more in a boot to more things are the worst. You want to go more in a proof, need the right, more in a proof that you are honest, the more things are the very worst. So the best thing is that you have to succumb. You want to go? You need to calm down. You need to put on a guy who Ogechi Njaka go about assault or amicably without people hearing it. You want to go? On a money here, baby, millions will follow. On assault to the matter, on your brother Jesu Ike. On after never say, as a madafo. You want to go? So I'm putting a group in our bum, I'm not supporting wine. You know, it's on now for the person on Akumogo. And Akumogo, yes. I'm doing the job. Akumogo. A pop and I go and work it up and ask now Akumogo. Oh, Akumogo can now. So get what Jpac and Akugo. Look all around. Akumogo. You want to go? But I'm not to yell at Gazo. The Korean look able. But to go and cannot call down. You want to go? The best solution now for that now you have to go and seek apology. You want to go? You need to get your Ogechi Njaka or one again. That's the only solution. Minus that, what's open with you? You want to go? What's open with you? The money, attack why I sugar cane. Now I'm going to comment together. And what much time? I never done a program on mother. I'm away as you. I never done a program on mother. Reason man, I'm done a program on mother. And when we get here and answer, we ought to. Some people now them man no how they yabo bolo. E will yabo tie hand make how they hand it. You want to go? Remember that or something. What do you put in those things? So what? So now, Emma, I need a cook sometimes. Liba is a to ponketa abe. I go see you. Come on, abe. Go ahead, at you. You understand me? So, on a before bomb mad on your image day if I is unaka. Red handed, yeah.
So pay very close attention, and I want people to pay attention and listen. Also, we should comment on Yeah. comment section because yeah, okay. Okay, Vicky, when you and I'm the queen of balance, so we when you will become now. I'll come by my camera barely again. You man, you are more on block on your block on, or better send the ram threatening stop message in evening. No, I have put on Facebook, expose them. I will go down girl. I'm not Melissa King. Where I even make this girl, I help this girl a lot. Okay. Also, now betrayal. Where I only complain. Or put even on accuse him. No. I didn't go deep with that man. And I only complain. You know, Mirabel tells a lot of people stuff. I'm too old for that. I never did that. Now make it good to expose them. Only expose me Zumori. Kambala, when I can only expose them for. With the picture, my husband picture. I didn't say women on Facebook. So it's the fact that I've never saga anybody na Facebook. Or with the picture, more picture, either. Mona Mirabel of weekend, I may take fear legal because what evidence someone against me. Now put that barrier. A barrier me a brom Melissa King. A man even made that gear. Now make really good in a force give good for what? Game me no be more challenging. Too good. Does this have to do with the chat that I brought out before? Can you anime Ebupanga gebe de makamane ebusa. I got from her. So many people saying now when they are not from where we will get back to that to refresh people. So how much are they confused about the voice note? Okay, sure. Yeah. I know how much I spent. To analyze it again so that like that, and it don't force me to do anything. And I'm out from America. Then my mom, my and so because only on a mobile to see how this girl who I'm not any other way to approach her. As me gonna complain or something to this boy because all hurt him so much. They accuse him of who I am not. And not only maybe on Facebook, even bring even in. Or maybe as a man or bony, I don't have no fake account. Maybe with him all kind of abusive word. I'm too old for that. Because we are can go. I'm not even name that girl. I don't know what is wrong with that girl. But always take a picture, more picture, one. We take to pay up legal. We evidence, we bring put on a Facebook barrier, or with the picture. God, what I did, you won't name. Hello, it's a good morning, Saturday. Okay, Vicky, when you want the queen of balance, so we will become now. I can buy my camera barely again. You man, you are more on block on your block on, or that was sent the ram threatening stop message. This is a part. This is a woman she was threatening. okay. On your Peter, Biko, Welcome. topic man. Melu mebele. Can deliver this my message the poor. Then I'm just like I may be it Biko. Just meto mobile name just a little bit quiet time. Biko. Peter, what again? You know what I really don't want this woman this woman with now got like kissing every damn thing when this woman on go. You know what I want this woman on go. Yeah, can I go and kissing it? You know Does this prove something to you? So Mirabel that does not threaten she sent ihe ọ na-eme bụ ụmụ nwaanyị dị lonely na America. O were otu ya afọ send their ha. Then those women will now send their own, right? Yeah. Because they are blackmail but never has something. If you refuse to pay that due to not onye nwa adigo n'ezi, she will now threaten you. Na ga ewepụta ezinụlọ gị, wepụta family gị, wepụta ụmụ gị, gwa ha na ị na-eme
mmekọ nwaanyị na nwaanyị. Yeah. Now ajụjụ m na-ajụ ndị Igbo na-alụ alụlụ anyị, ndị Igbo na-enweghị conscience, ndị Igbo na-egbu onwefa, Igbo na-enye onwefa poison. Kedu onye ga-ekpe ikpe a na somebody mere alụ? Nwaanyị na-edina nwaanyị na ala Igbo bụ alụ ka ọ bụ. For instance, anyị nwabụ ide mmiri bụ alụ ka ọ bụ na be anyị, amụrụ m maka ndị ọzọ. Ka m kwuolu side nke m. Now, somebody, even the law in Nigeria have never approved the mmekọ nwoke nwaanyị na nwaanyị. Now, for a woman to blackmail another woman, and you had the woman saying that she had bought 2 golds. I have other proofs, phone conversation and everything. Yeah. Confirming that gold now worth millions. The woman has no other choices than to come to run to me. Now, how do you get onwe? Kedu ihe onye a mere onye wepụtara ọtụ ya because some mmadụ wepụtara ya? Kedu onye osende ya wepụtara ya? Is it this thing ka Jpac gọvanọ eziokwu ga-enesi anya fụ na ihe abụ okwu asị, fụ na ihe abụ alụ wee welu such a thing wee jebe for a fight? Kedu ebe a na-eme ụdị omume? Eme ihe m ji ekwekwa nna onye metụ ọdịnya na ezinụlọ ya n'isi ya ma n'isi ụmụaka ya. Ife ọbụla ị na-eme n'ụwa kpachara anya ya. Ife ọbụla ị na-akọmiti n'ụwa ga-atọ n'isi gị na ụmụaka ị na ezinụlọ gị niile. Ekwunu ya na ị na-ekwu okwu na social media. Adịbinu nna ọ bụrụ na this woman ị na-anụ onu ya na-complain ihe maka okenye ka ọ bụ onye abụrụgo okenye ịnụgo the tone. Wee bụ na such a person na ụdị ya apụta ezi ma foto ya, kedu ihe ma datin the damage ihe a ga-akọsụrụ that woman? Mirabel is a criminal and I can tell you she's a real criminal. Because so she can do anything. Thank you. Then ajụjụ m na-ajụ Jpac a boy is a boy. Onye na-atụrụ ego bụ a boy. Onye ndị mmadụ na-efidi bụ a boy. Ajụjụ m na-ajụ ya, kedu ihe mere ha ji bido aka na-ekele ọtọ? Kedu ihe mere ha ebido the genesis of forgetting that na okwu Ogechi na Mirabel adịgo na police station when Ogechi raised money for Mirabel? Egekwa m ntị na Mirabel lied that she's a widow, but she's never a widow. Never. She's not a widow. Onye mụrụ most of ụmụ ya niile bụ nwanne di ya. Si ife melụ the ex-husband sọsọ ya na Chiama na mama ekwu nke nna amarọ maka ya ka ọ yara ịbụ accusation, right? Mana onye na nwanne di ya bi n'ụlọ up to date. Ya na nwanne di ya ka bi up to date as I'm talking to you. Mụ ife melụ the ex-husband ya na Chifa. Then okwu a ebe unu mana okwu a nọ na police station, why didn't you reverse the case and start from there so that police will know the actual truth, what transpired? They started from Nekele Oto without telling police the genesis of Ikoto. That is what I'm saying. Because on your Nekele Oto mother, yeah, they go there against you. God bless you. Then one now, Gamonte, I'm going to from us to say all the conny them make it. More about okay. Abana number by name in honor. Negamonte police, I brief any man. Ijeni Nejaka police will lose us of the alley, and only one near Marape in an open neighbor. Before mother and a bido case, he check Yama after this case, he got a free person again in this life. Can we look who Governor Eziokwu? When he made a statement that he made in the front of police officers, or see no getting us supply ammunitions to the IPOP. Japan ten now. Okuloku ako welinga Ogechi ko a terrorist got oyanga. Gemonte. Mwofu ne
ekwugo okwu a kwufee akpọbi ya na phone o wee pụta wee mebe damage control. Then I will tell you that damage control I've told Ogechi, go and record that damage control because you will use it against him in the court of law. That is true. Because what admit then he will come and prove it. Yeah. He can never run away from that case. That is true. You see, one thing is that now onye isi adịghị edu onye isi. Ifunu ga-ebe onye isi na-esekpu onye isi. Ifunu ga-ebe blind person leading a blind. It's not possible. Mmadụ na-abụ okpuru isi adịghị edu onwe fa. Okwu ọzọ nchọ ikwu ka nkwu ya ka ọ bụla amụma bụrụ okwu. They have cooked up another stories to arrest Ogechi Okeke in Abuja, which is 100%. I'll tell you why. Okay. Police are doing their job. Yeah. When you bring up a petition, their job is to arrest the individual. Right? That is true. Arresting somebody does not just find the end of the judgment. That is because true. Right. They will not transfer that case to court. They cannot court up to date. Yeah. Are you getting my point? God bless you. And at the same time, because they will tell you that Ogechi cannot have a court case and file a cause and petition somebody is a lie. Nnamdi Kanu was in detention petitioning Nigeria government for invading his property. Yeah. I want you have the right. As long as you have never been declared guilty of this offense, he can right to sue any individual. This is what they fail to understand. Now, Governor Ezioku is coming out to cry to the Igbo, telling them that he made a mistake from his statement that they should forgive. Listen very attentively. Yeah, had he been that Oku Governor Ezioku na police use ya well or ma puta feel no remorse. The reason why we feel no remorse is that people have started taking action, calling him on phone. Most of people na Ogechi chọrọ Ogechi okwu. Gemonte. Ogechi nwere ajọ ọnụ nkwụsị ya nkwu ya n'iru ya mụ nwa n'ebe a nwekwu ajọ ọnụ ngwa ya okwu inwe ike pịa onwe ya na but nwaanyị a nwere ezigbo obi ọchị ya n'azụ ya bụrụ hatred ịgbakpuo n'ime ndị na-achụ Ogechi bụ ndị n'obodo Igbo dịgo useless dị depressed. Many of them have never achieved the effect that woman achieved. That is their anger. Yeah. If you want to be used, get ready for that. It's not all about a comment section. It's not all about on a comment section. And this is the time I've educated people and said, okay, the woman that wrote a petition is my friend. Close to her. Right? Now, the same woman has been advocating for IPOB. Listen very attentively. I'm listening. Now, I'm in now, right? Yeah. The information coming from the camp was okay. Good evening. You know what? Now, I will respond to you, brother. Yeah. Good evening. I will not take even much time here. Host, I greet you. Wait, Christus na-ekwu the fairest prophet. No, I will not even take your time. You're welcome. I just can you don't want to encourage those who want it. Peter, I greet every one of you. But people when you were just getting 3 minutes, can support what you had. Now,
The same person that wrote petition, there was a time on our advocate for IPOB. She ano the life because Then get monte. Mati support ụmụnne ya bụrụ njọ. Mana ịtọ ọnụzi chọzie ka ịlalụ nwanne ya si ndị ugwu na nwanne ya na-akparịfa. Nwanne ya ka m na-asị anya welukwa ebe afọ ị na-achọ ka etisaa Naijiria welukwanye ndị ugwu a n'aka. Ada achọ ọgụ mma. Ị na-ege m ntị na inwe nsị kụọ nsị, inwe ọgwụ tinye ọgwụ na ya, inwe ekpere tinye na ya. Ada achọ ọgụ mma. Kalistus m na-akwụ ihe kwesịrị ikwu before procedure. Okay, because they were when it is whether of Ike. I'm gonna have Ike because I am not Ike. One working a host, yeah, my first time coming across of your page because my brother you do what I hear, then more aware who goes your money, you can see, you can support for those your money. I'm happy that among those in the Ogechi Okeke Njaka, you go for that. Because on a way women fought, including anyone anyway, human nature. Everybody will be in nature where she's here one way or the other. So, in Governor Jessica and all in thank you. And I want more opportunity. I can like I platform maybe one good day. Cover like the history of everything that got on between Ogechi and man. He did what my brother all these studios. So those all days the young join say can they in college. Okay, brother. You know I get that is your many people know on this social media. So many people on social media want ego si wee dị ozi anyị na-ezige na ndị Igbo ji wee megide love kwazi Ogechi ọ na-anọkịta na amụma afọ isi ọfịa na-agụta local gọọmenti ndị ọzọ ya na ha sọpọtụ ihe ọjọọ ana ya na ha nọkwa na-emegide mmadụ ịghọtago okwu na-ekwu bụ na ka lacha nwanne m nwoke idewọta ọnụ dị na nwa arịtuo ndị a niile na-eme afọ your capture ebe isi na jeta need go general do one name one Ogechi Okeke Njaka, which is true. But don't when you try to have here and the new guy into I need no support Ogechi Okeke Njaka. I know how you become. Yeah, is it? I know like you for the normal process. You have to go. You all get take. You take him. My own is you can stand it forever. Ever kind of. Again, I didn't know you to read it. Ogechi Njaka is like a moving train. No one knows when I they watch all the song followers in the Ogechi Nazo. When in the we fear no human being. Once Ezok is involved, we stand on it. So I'm here to encourage you to continue on standing on the side of the truth. The lady have a good heart. Fight here on dojo. They are evil. You have to go. So that's why you will see. Maybe later I'll look for your your number. If I couldn't get your number, your page, then you can get my phone on my page. To make it easier, about the app, on this live video. About for the actual WhatsApp, join a normal video mail. You got to put you for WhatsApp. They click here, they get the number direct. Yeah. So I will communicate with you. Then we have a day. No problem. So that I will explain every details needed involved. Then they go. Majority of all these people now fight. Then they go interview. Yeah. Even more than just. I have encountered with her. I want to know I hate to threaten. We threaten now. When I Calistus. You know what? Anytime I'm on one year, I want to teach respect is a reciprocal. I have my reasons to that. It's okay. Because it's okay. So I don't know. So later. I will contact the host. Then maybe we have a day. I will explain to the world and explain to you more and more and more. You can't answer me. You conclude in my heart that giving Ogechi Okeke Njaka. Mano woman and I am with that lady. Till eternity, nothing will change it. You have to go. Yeah. So thank you very much, host. Thank you very much. You know what and my brother Peter. Thanks for joining. Thanks for joining. Okay. Okay, that's one of them.
And we make it proceed. Yeah, you can proceed, my brother. Okay. Now, the reason why is that most of the times, I hear question pụta a na-ekwu okwu na afụrụ okwu gee m ntị onye me okwu before ndaba n'okwu m enweta 1 or 2 evidences before ntinye isi na ya. Now, mụnwa ada eje ụka ana m agọ mmụọ na-agọsi ya ike ruo echi ruo nwanne echi ruo 100 years time. Ị na-egekwa m ntị? Mana mama eji na na-agọ mmụọ mpụtafu ebe Ebuka Obi na-emere onwe ya efi akparịba m ya gekwa m ntị. Nke onye mete ya na chi ya ibu ezigbo mmadụ ma ibu ajọ mmadụ gị na chi gee m ntị nna. There was a statement I heard somebody say why Ebuka Obi ji wee make a call more even show face ajụjụ m na-ajụ wee bụrụ gịnị ọ ka arapụ unu mmadụ 20 ka unu jide Ogechi Okeke Njaka dọgbuo ya ọrụ nwunye mmadụ ka ọ bụ ọrụ nwa mmadụ ka ọ bụ kedu ụdị obi ndị Igbo nwere ife a o wee bụ na this gang of people na ifefa na ọ bụ onye kwu eziokwu egbuo ya. It might be Ogechi today and it might be you tomorrow. I want you to get my point. Edebekwa na arụ na Ogechi ya na-ekwuka si nwụta ya ka egbu o nwere ike fagbusi afa achọba onye ọzọ and it might be your turn. It's a high time to stop the nonsense. Listen to me very careful. Mụ na Ogechi gbara ya for good 7 years old. Ọ na-akọ m na-akị ya. Ya gekwa m ntị. I'm deep. Ịchọba onye ya anụ eziokwu na-akị ya. Ịchọba somebody deep into the game. Onye ma mgbe ife a bido. Na-abụrụ a close friend to that person. Bụ na ya na onye akpọtugo. O wee mesịa find ya the truth and honesty dị ebe a. Ka ndị oyi ofu ajụ. Jpac o nwekwa mgbe ya na Ogechi dị na mma? Okay. Mgbe ya na Ogechi dị na mma Ogechi abụkwa onye ori bụrụ anya ma bụrụ onye ekperima. Is a question. Ọ ga-ezi ka o ji sebelu fụ Ogechi tọnụzi ya bụrụ onye ori bụrụ onye ekperima. Listen very attentively. Ofu okwu nchọ egwu ụmụnne m mostly ndị si Anambra steeti. Okwu a na-ekwu ndị metụta na-egi ya ụwa sara anya ndị mụ na fadị na mma na-egi ya gekwa m ntị ekesịa na amụ eburu na anụ obi isi ka ọnwụ bụrụ onye Anambra steeti na eze ife okwu Anambra steeti iwepụ aka na ya welu dochaa maka okwu niile abụrụ okwu polisi gekwa m ntị ozi ka nna eze ka mmadụ yara ebu na ị na-eme AC jebezia AC kpọrọ amị kpọrọ soja ịya akwụnwụ ụgwọ ya. Ama m iweta ebe okwu a na-eje. I understand you. Ihe eji na ị na-eme AC ịpụbazia ịkpọrọ amị kpọrọ soja ịya akwụnwụ ụgwọ ya. Your business has been spoiled. I was the only person pụta mgbe Ogechi ji maka ya na Jpac na-ekwu okwu wee jebe na businesses ndị mmadụ. I condemned it. I told her no. These people spend years to build their business. I said that also. You don't come and spoil. Nna m ana m anọ n'ukwu onugbu bịa na-eme inu ada achọ ọgwụ mma mana enwe ebe ọ ya abụ olu chọọ ya mma maka ịma na o mebiwego nke onye ọzọ. Gee m ntị. A na-ada achọ ọgwụ mma bụ onye ofe esiri gịnị ya na-agbarị mana o jebe na onye ọzọ isenata aka and ekwusi ya m okwu ya ekwusi ya Ogechi kpụọ aka ya from there as a wise individual ọ bụ. Then now okwu a na-ekwu ka m drop on my last statement before m lituo ka ndị ọzọ kwuo okwu. Gị bụ onye enu eziri nwa mgbaji ozi wee wepụta iri na-eji akpụrụ mmadụ. Kedu maka onye nọ n'azụ a na-amara ọkwa gị nwa ka ama ịma? Ọ bụrụ na okwu adịrọ n'okwu ọ gịnị ka gọvanọ eziokwu na-agbaala ọsọ maka ọ na-adụ azị? Gee m ntị. Polisi nwee ebe okwu ya abụ olu ọgbọ ese pụta n'okwu a na okwu a si ike na fama elu saịdị a na mmadụ na-anwụ anwụ. Gee m ntị. Na mmadụ bi Abuja decide ya na Abuja ka ya anọ nwụ abụ okwu itinye gị nwa nọ na East
na problem ka ị gbara ọsọ ndị bụ na-agbago ọsọ ka ị gbara ọsọ nwunye ya agbago ka anyị na-eche eke nọ na balance before ya adabụrụ into things onye food onye amakụọ udo ma ọ kweghị ya amakụ ọ bụrụ na ọ kwere na ọrụ onwe ya ka ife abụrụ amamife dịla onye ọbụla ife m ji ekwu okwu adọla anyị aka na ntị nna na-anụkwu ife m na-ekwu ana m ada anyị aka na ntị maka na fa na planụ ọzọ mana fa ajụ ozi onwe fa nke unu meburu eme kedu ka o si gaa unu wee plan bakwa nke abụọ anị ka m na-ada aka na ntị maka o nwere ka m esikwube asị na idewọta ejebego ka ada m eje ụka ndị mma ejekwu echi kata mma na ife fa na-eme Ebuka Obi bụ mkpagbu o nwere ife nwa that boy ime n'anya fa na-abụ ezigbo ife ọ bụrụ ọsị akaba ụka fada ede kara ụka ahụ fada Ebue mmụọ nsọ kara ya bụ ụka fada Buzuo kara ya bụ ụka fada Mbaka kara ya bụ ụka fada Dibia kara ya bụ ụka ọ gịnị ka unu na-adọlụ that young man rapụ that boy aka ife ọbụla ọsọ ya mee ya na chi ya ka ọ dị onye chọọ ime omenala mebere onwe ya omenala na as long as na onye ahụ nọ na lane ya na-eme mepe nke yi dọba your crowd side nke yi abụ m traditionalist ma ya abịa ruo echi ọtema mmụọ ana m eje ụka ana m akwadokwa ite isi ebe a mana onye ọbụla nọdụrụ ọnwụ ya ogịnị ka Igbo na-ebusisiri onwe fa gịnị ka ndị Igbo na-achụ ụlọ onwe fa onye Igbo nsogbu onye Igbo abụrụ onye Yoruba nke o ji abụ onye Asa gekwa m ntị tọ ntị naanị kedu ndị na-achụgharị Ogechi Okeke Njaka onwe onye Asa akịarị na onwe onye ọ dị Igbo dana ka ha si were ya ka ha tielu ndị IPOP were wee tụọ ya nga nna ya makwara unu mma na nnekwu mmụọ mgbakarị a na ọgba ọ bụrụ mmụọ ụmụazị akpụọ ya aja Peter ka ọ dị thanks for joining Peter aga Peter ọ dị ka ụlọ iburugodo gị n'abalị a ọ dị ka ụlọ iburugogo ụmụnne m ụnụ go ka idebel ịghọtago a sị na osisi ama nwụ gị aka anya na agba bife ịmala ife ịghọtago ịmala asụ sụọ n'ikwe ịmala asụ na asụba anyị na-asọpọtụ Ogechi Njaka anyị na-asọpọtụ obodo mmadụ ọ na-asị anyị ọ nọchiri ụzọ sị gị ife nweta ị na-enweta gị enwetazina ya ka onwego ụbọchị ọ bịara n'ọnụ ụzọ ọrụ gị aka n'ụzọ sị gụpụta ezi ka ụnụ nụba ọgụ ọkwa ụnụ nwa na-achọ ya bụ mmadụ nwata zọba nke ya ọdụla ajọ mmadụ ịghọtago Ọga Peter nna m isi na m na-alara ụlọ mgbe emụziri m anya na nwekwa ọ debe nna mgbe ị na-akụ dịka ebe 2:05 ụtụtụ mgbe izi ahụ ịbata ọ maka dị program ka njem nchere ya ịgwa m na ị na-abata abata so ka nchere ụjọ mgba nka na-esete m ya na mso mgba nka nteta ihe nna Chikwu bụ na biko from beginning ebe ị nọgodi o nwere ga-abịa gwasị gị na ya nwunye mmadụ mụ akwa PA mmadụ biko ị na-eme m approach na-eme m ya azị PA ọ PA mmadụ ka m bụkwa so ọ nwere ntị ikwu from ihe gbasara ihe Ogechi tankị ifere ya na-eme mkpọtụ Ogechi oge okwugide okwuchie ọsụ n'ụlọ na ya ga-agbagharị okwuchekwa okwuo ya fọ anya a na-ene ịkwesị ịma na onye ajita onwe mishọn adasị onye lụrụ ọgba ṅụọ mmiri ọkụma onye ọnaga pantị ọfụ mamịrị na-akpa mgbe ọbụla chukwu onye ọnago pantị ọfụ mamịrị ga na-akpa mgbe oke ọbụla je nwa n'ime agba rice
ọ bụla agụ gbuye n'obi aṅụrị gbuye n'ime akpa rice ọkụ gbaje Jpac ọkụ mmụọ ndị a na-aga na gọvanọ onye ori aka na-esonye nkụ ya ịma na ide gentụmaiba na ya ka ngwa gị asị ka aka ọ na-aka ọnụ ịkọ akọkụta gị ị na-anya fụ na ndị niile na-akọ akụkọ a ya na-akọ Ogechi wee sị m Ogechi asịrị m ofu nwa gago jepụta na-enegharị anya ka ịfụ na nọ ha achọ Ogechi ahụ mgbe bịa kedu nke fasị na Ogechi ọsọsọ Ogechi na-asị mba nwakwụ onwere onye na-asị Ogechi na ogedezi ya azụ onye isi adụrọ ma ọnọgodo ofu onye sịba ọ bụ na ndị a nọ na peji ha ihe a bishọp a na-eme nwaanyị yi pantị Ogechi bụ onye izi mewe ya ofu Jpac evude kparịwa Ogechi emebiwe ndị be ha ahụ na ndị Igbo anwụkwa ahụ ofu nwaanyị nwe wee nọ na-emebi ndị ọbụla iyi bishọp emewe kazi Ogechi mma bishọp na-emeche jụọ ma aja Igbo gị mikpọkwa ya akpụ Ogechi ada ajụ nọsensị kemgbe ịlara ọtụrụ azụ bishọp na-ajụcha ya kịta hụ na-afịa hụ na na-aṅụrị edo nwoke a dị fọnị pete Ogechi emewe ya ofu nse na ogiri agwa ajụ ihe niile Ogechi mechara ime ngwazi kịta na otu na peji gị kịta na-eme peji gị na m ga-apụta nkịta bịa gwa gị okwu gbasara mụ na gị m ga-emewe nke m ị na-eme nke gị Jpac chọrọ onye okwu ebe niile the worst na ọ chọrọ egwu si na ọma nsị asọrị ịfụ na ya had man dị open nwaanyị ga-ekpọ polis Jpac gị na-aṅụrị nwoke na ibe alọ oke ikwetego na Ogechi nwoke ọ na-iberivu Ogechi nwoke anya ka anyị na-ekwu ka iberivuo ịma na ị na-emekọ itu nwoke ifu nwoke Ogechi bụ nwoke a ga-abịa bịa mee ka ọma ma nke nwere nwoke a ga-adị 70 or 80 ndị wee na-achụgharị bụ otu social media otherwise ka stand nwoke ahụ so nwoke nke Ogechi bụ special nwoke bịara ụwa Ogechi ọ bụla nwaanyị akụzi ya na-akpụ ya nwaanyị bụ amụ ọ dị ka ọ na-eme nkwugheri ọ bụ eziokwu Ogechi achọrọ ịma ma ekwugheri ma ekwugheri the one thing na ụbọchị mbe na nke na nke this man mbịa program anọ m program ebe ahụ mmadụ na-ekwu ya na o kwesịrị na-eme maka eji nsị Ogechi nwere oji esi ga-eme nsị na onye akụjọ laikịrị Ogechi nsị ndị nke laikịrị ala ka ego nke ị na-akwụ ha Ogechi nyide ya likeness ego nke na-akwụ ndị laikị ibesi ya ihe like Ogechi afụrụ dị gị apụrụ na-eme ya n'anya ịchọ ya ọchọkụta oge like kịta nwekwa okwu si os ifụrụ ka Mary si efta kwuo ihe okwu ifụka ọ tụfụ ya ọnụ ọlụpa ya ọkwa Mary ka ọ na-ede ya ọ ga-abịa ọzọ ka udo da ọ na-abịa ọzọ Mary ga-eje kwutete ya ọzọ okuru wee nye ihe ọta oke okuruzi wee nye kịta asị na ọbịa ihe a niile Ogechi anaghị eme mba ha dị agbakọ Ogechi adịghị eme ka mmadụ like ya ọ na-eme ya na ọchị ime you know the for anybody ọ ka achọrọ Ogechi akpọ oyiyi Ogechi ebe akwa ndị mmadụ abịa kụzie ebe ya ebegharị anyị ozugbo ibezi na ka anyị mara ya anyị ga-eme onye aka ịchọ onye nwere dị taịm ahụ Ogechi ka nọ pesin oke gọvanọ onye ori ị na-amachagharị ihe ị na-amachagharị ọ dịka iwe ezigbo mmadụ ya ibe ajọ mmadụ gọvanọ onye ori na ka ngwa gị ọkụ mgbe ị na-aga aka na-esonye nkụ na ya agwa bụ ndị nụrụ ka egbu na fanwa ya anụzi ka ọ dara na the best thing bụ ha nwere ịchọ ebe ha si wee gbalụọ ya bụ mmiri jee dozie ya Ogechi si gị na onwere ya na-edozi kịta n'ebe ahụ ọ ba anya ọ na-abachazi ya pụta na-abịa fọ ndozi ba kịta na onwere ebe ọ na-edozi onye abụ na ọ dị smart smart abụrụ eche m n'ime bịa for peace no ọkwa peace a ka Ogechi program dị peace oge nwa ọbụma na nwa Ogechi na-enye respect akpọ Jpac rekọdụ ya ya na-agwa ndị mmadụ anaghị ya Jpac ọma na Jpac a na-ekwu na ezu goje n'ahịa bi oge na-ekwu na ihe na-ewute m na nke Ogechi ahụ Ogechi nwere mgbe
ọ kpọọ gị sị gị bịa nyere ya aka. Ogechi nwere ike imepe ọnụ si sorry. Mana one thing ọ ji ekori ya niile after gum eji ndị awụ eji ahụ na-eche ndị ahụ chụwa ụmụazụ bụtọrụ ka afọ mee ha akaba nka n'ike maka na by mentality ha na-afụ understanding ha dị too poor to my liking. Ọlụgochi dọkịta ahụ ije kpụrụ nwaanyị ma arrest even nwoke ibe gị even ndị ekpụta ịnọsịn mma nkodi na mkpụrụ ịnọsịn maka na keesi agụbe mba Ogechi atụta ya atụ ụta akwụkwọ special one Ogechi anọzụ America ọ nọkwa Ghana Ogechi nọ Nigeria ọ na-ata ihe na-ewute m n'ebe Ogechi nọ ọ na-ata pesugbo kpọrọ PE bịa join ya that's my annoyance ebe na gị nọ anụ pesugbo na-ata ọkwa Nigeria ahụ nke ọ nọkwa Ogechi batagodi gọvanọ eziokwu ahụ na-ekwu ka itu talk oge ihe ọkwa polisi mmadụ kpọrọ weta ọkụkarịgo onye kpọọ the police that woman ụmụ nwoke person kwuru okwu so the person I'll call for you I'll come arrest you ọ tụrụtụwazi onye ọbụla Jpac adị edufie onye ifo nwatakịrị bete ime hụ na ọdụkọ na-egbu akwụ before na-ete nkwụ something like that ọ na mmịa na-eyi akara jere akwụ beans afọ kpọ ya isi ọ dịka onye na-eficha aka nri n'alụ ọ dịka onye nweta ego by emergency ọ dịka onye miste ego nya mistake money ihe fake life ka ọ na-ebu ọkọdade ọbịa kwadade kolejist mata ya abata n'Ogechi titi Ogechi na akị ọnụ ka e mere ọgara pụrụ jere bịa kpụrụ Ogechi ya ọwụ ma nwaanyị bịazi ijiri nwaanyị jee onye mere mpa mmadụ dị ka unu gbachaghị aja ike nwaanyị ya ezu unu eje kpọta mmadụ unu akpọrọ ya n'eko unu akpọrọ ya n'eko anaghị gaji ofu nwa kpọrọ ya ndị azụzụrụ ife na ndị ezuzugbo onwe mgbanye kamera ndị ezuzugbo onwe afọ big time up onye aka iji nwanyị ekwu ekpuru Ogechi je ekpochizie Ogechi ị na-echezi ka a bịa yọọ gị biko gị kpọchiri mmadụ na 2 o'clock nke ụtụtụ ka 1 o'clock nke ife ụlọ onye anọgido na police station chijie so onye ge ntị kịta o nwere nchọ ka ngwakasị gị kịta ka ịdị awụ ofu nwa na ịma na sometimes onye nke pụta okwu oge na ọchị ikwu okwu ma ndị ezule ma ndị ogbenye ma ndị frustration na-alụ ka onugbu onye nke pụtara onwe ojiri Ogechi na-enwe pastime ọ na-abịa kwuo maka Ogechi na-edorochara ọsọ tọnda ga-agbagbu gị fada anyị ihe mere na njefu ihe na achọghị m ịtụfuru dama na ọnụ n'ọfada atagbuo isi mmadụ na-eche nga ya bịakwa ọzọ ị na-ekwu okwu straight Ogechi mba alaikọrọ nke isi akụkọ ga-adọrọ mma nke a oke Jpac gwa na-eji achọkwanụ nwaanyị kere gị na nwaanyị ji ọkụ ifu na imechego ikwu okwu ịkwa ime onye igwe gabara onwe gị ọ bụrụ ikwute maka Ogechi ijekwuwa okwu Ebuka Obi I think na onye abụrụ ọfara asị m na ọfara nwa jụọ na fada nke ahụ ka fada ndị echi na village onkwe something doing onkwe something metụ aka onkwe ife ọ na-alụ onkwe ife fada nke a na-alụ afụrụ m fada jobless like this ka na fikwu maka fada ahụ ka ya ga-agụrụ ka m detekwa ya ọ ga-ekwu ọzọ nchọọ life ya mmedere si ya na ọ dị right nyo ke mgbe ị ga-eme life ambịagbuo karịa ya once nya bụ ọmachasịrị ife ike na ka nnọchi ya ebe nnọ bụ lafugori fada na fada adịghị important kpofu coins ka ego onye adịrị important na ya bịa ọzọ na ihe ndị ekwuru maka gọvanọ onye ori very useless man mafube wicked person mafube n'ụwa kedu ife m ga-eme nkịta iwe taa gị m na aịbụ na ọma na-asọpụrụ ihe egbe
very expensive. Yeah. So ha believe na Ogechi enwere obi ha mechie ka abịa yọọ ya o nwere na ya Ogechi na nke a Ogechi kweta from Abonyi so nke obido kpọwa ahụ anta onye ọ na-ọkpọ onye ọ na Ogechi na-abịa ikpodo 3 million na-akụ maka na mma nji enyi elefant bụ ọnya ọmata amụ ọsa ọ dịrọ possible iji nwayọ mee the needful achọrọ m n'efu unu na-ekwu okwu peace talk sometimes rapụnụ Bible unu emezina ịma before oge ịma na ịlakịrị gọvanọ eziokwu ọfụma ngwazi na onye abụrụ mmadụ ị na-agọ dịkọrọ adị mbịa page isi m bara nchere ka ntị gị na onye a na-ana iyi isi yuze gọvanọ eziokwu dị mma otu ọnụ ịnweta ikpo Facebook ahụ ịma anya ụla na-aza take away ịma ya dị ụla tata Friday oge ebewa akwa ụbọchị ụka ma ọ na-akwado ụka ụla abịa mee activate ụla na-eme activate obido ọrụ gọvanọ eziokwu ka ebe na-ebere akwa ọtụ na ụlọ ama ya akụzọrọ mma ụbọchị Fraịde bịa Sọnde ụlụgba ọrụ sometimes ndị a na-apụta na-eme na gọvanọ eziokwu na-eme na ọ na-akọ ọnụ gbara aka ọnụ sabi talk ọkọ ga-ekọ ya webe iwe ịghọtago thank you nna ime ọzọ and ọ bụrụ na ị na-akwụ ọnụ ịghọtago because a na-achọ ịkọ ọnụ mma ọkwa ịkọ ọmụ nke weme iwe ahụsa gị nke ya enwe gị iwe ka o jezuo gị ahụ ọ maka onye na-ekwu na-ewepụtara ọtụ ya ibe na peji mmadụ onye edeziri gị ego ezisiere gị ego si n'ime ego a nyere ndị nke onwe kwa aka kọraf gị rafụ ịgba na Baịbụl ofu odibo ka nwa ọgaranya nyere aka or something like that ya chezie ga ifugo odibo ibe gị jikwa ogologo ụgwọ megidewezie ya mana oge iji nwa ọgaranya ọ rapụ gị ifuzi odibo ugbo gị megidewe ya ịbịakwute peji mmadụ onye na-eziere gị ego si n'ime ego a were ka enyekwa ndị nke ọzọ dịkwa ka gị nwa ibu onye a pụọ gaa na peji ndị iri ya wee kpọbụ ya na-akpụ ya onwere ife ịkọfọrọ ya ahụ ihe m gwara unu wonde na-ekwu ụzọ taa achịnọ maka na n'oge echi ọ bụla maka n'oge echi sometimes na-amonitọ ọnụ da lady oge echi ahụ monitọ wagodi na ya ka ofu ihe ọ na-eme ma o jiri enichi na ba gụọ ofu nwa ma o jiri infọmeshọn gị ịma nke ọnụ onye gị ọnụ n'ụwa nwere ike ogide ọnụ ka ọ tụfụrụ gị ọnụ ọ na-achịkọ ya anti infọmeshọn na ọda alaik asịrị infọmeshọn orijinal ọ na-achịkọ ya ọ chịkọcha ya zuo bụ so ga-enu gị ya onu oge ifọdụ na Facebook jee zuo ike wọns ifu na ihe niile n'ọbọga na ọkụkọ na-anyụkọ nsọ n'ọbọgị ma travel ifu na ihe na-ekwuga m na ọ gwa gị nkịtị so ovu nwa ihe na-atara ya gwa gị n'ihe a niile o that man a na-ekwuka ọ gụchara Ogechi ma egwu si ka onye kpọọ Chisom ama na a ga-awa asa ego ịmara ndị mmadụ het gị nwoke na-esela na Ogechi bịa otu nwa ọ dị ka ilovula eke bifo si dị ka ebu inotizi kalata ụmụazị ọ na-eme ka ụmụazị Ogechi nwaanyị a gịnị a na-eme na-eprezi ka nwoke gị nwa na-eprezi ka nwivụrụ ụmụazị ka mma by character onye ọla na-ekwu okwu na against Ogechi with hatred na-ejiri anya n'ọhet m nwaanyị a ka o si ekwu wee na-ekwu ya ihe pere Ogechi ọdụdụ nweta gị ọ dara etentịrị ka ọ ga-egbu gị nene na ụna adị na-efesi nwaanyị fọdụ amata isi na igbu ụkọchukwu tieti isi ọta agụgụ oko onye sụkwa gị bụrụ fọlifa na social media dị concern Ogechi nọmba 1 Ogechi gwa amanụ ndị na-eji agba ya saga na isi adịkwa ha mma anaghịzikwa gị ndị ahụ kwa mmiri ala mmadụ chef dị ozu nwụrụ anwa ndị amachakwa ihe Ogechi si gị di ya biko kabi ga anafụ m ịkọ na social media lafụ m iri nri onye kwuru otu akọ ịmara na ihe a fụrụkọm ya onye asịrị na ihe a na-enye unu amachakwa dị ihe onwe ịkọgidere onye onwe ị ga-akụtanwe onye a n'ụwa Ogechi na-anọ na program 6-7 hours onye ike ada agwụda agwụ sef
Ogechi na-abụ ọ na-akọ ọnụ ngwa na nekịta ọ na-akọ mmadụ kịta kutekwa onye ọzọ tinye na dị ọnụ kurukwu edwin tiekwe na ihe ozugbo o jide mmadụ 5 mmadụ 5 adịghị atụ ya ọnụ okote okwe ndị ọzọ n'ọbenchi ndị ka ọ ka na-ezu ike okpọnte gị batakwa na ya ka ofe esi unu ncha wons ọ na-eme ụlọ analize ọ na-eme ya one after the other people na-ahụta analize ya ọ ma aka ọnụ onwe ndị bụ folocom na ikwu okwu ọnụ onye a folocom onye adịghị aga klọb o nwere friend na US nothing friend ya wovudene fon ya n'aka ọ kọfụwara onwe ya ọnụ ọ na-enwe joy ya mmadụ gwara unu ya na-enye joy mmadụ gwara unu ọma na o wite atakọrọ ọnụ otu anụ nọkịta ala ma ezuzu je ka onye ọnụ mfọdụ ebe Ogechi bịa na ime mmụọ jee zuru swit vidiyo ya mma ntara ya wofti ya maka mwofti ya karịa ma agwụgwọ ọ ga-ama okwu ahụ jọmpụ mere m analize o mejijo swit ahụ nọọ ka ọ gwa ndị a na swit o werụ nọọ ka o wetara ya ka nwa anya o mechara analize nke ya obeze for me ma na nkwa ije a ka ndị ogbi na-ekwe ma Jpac na-amara aka ọnụ ndị ogbi fta Jpac ike ọ zara gị je mere test mekwere test ya test a dịrị ahụ dị mkpa mere datin mere ya ọnụ ọmụnwa ime na Ogechi ezigbote ego ọ batago na nkịta abụghị nọ US ịma bifo Ogechi nọ US Ogechi nọ ya pụ na onye ọ na-eme nkwunyeri ọ nọ Naijiria ị na-eme ọnọdụ ebe ahụ dọkịta gị kọnfam dọkịta nke afọ fọm enwu di ebe ahụ mee transfa ma o nwere ebe ahụ di eduru ma ama ọkpọ di emerie ya ma o nwere ụlọ o nwere properties oge arapụ ndị ga ahụ kpọrọ afa ihe mmadụ ji enwe ego ịma na ike gị dị free maka enenego gị fụ na ife ayọba a na-akpa afọ ịgụrụ n'akwụkwọ na statement ka gị dị aka ga na-ama ama ide nwe dị statement na onye polisi delu gị kedu ihe akwụkwọ onye Igbo kedu ihe gbasa gị ka ebe ị nọ kọntaktị this man kedu ihe gbasa gị na that man kwete na ị na-ala n'ike ka fim agwụ ifo n'akọ mma Ngozi na ndị ya da ya kadịghị fe mprem bye ị na-asị Jpac nwe kọntaktị o nwere ike ọ ka o si akọ ọkụ ya akọ ka na China wee bata now Jpac nwe kọntaktị gị na kọntaktị ndị na-akpọ gị fọ ọrụ MC na-eme akwụ eme idrọ mfọni onye ị ga-abịa ị na-aka akọ asabecha gị n'akụkụ ntị onye anyị na-ebi na-efichi awaka ntị maka ị na-asụ oyi n'anya na onye a na-akpụ awaka ntị asọ na-adị ya n'akụkụ ọnụ emi na-ewechi ya asọ waịtị acha onye a na-asụ oyi n'anya onye ka o ji rụta ashawa ashawa na-eme ya maneji ọ bụrụ onye na-amaneji ashawa dị ashawa woman na-eme ya maneji ọrụ na Ogechi alụbịa njemedi ya analize ka ndị mmadụ ghọta n'ọrụ na Ogechi na nwunye gị wa ashawo ofe ebe nwunye gị na-agba egwu azị na ashawo na klọb inweta ebe Ogechi na nwoke dị n'ala unu efichieri ya ebe ahụ ka ndị mmadụ lafọ ife ya be na-ekwuzie n'ọnụ ọkwụrụ gbara vidio wepụtara na vidio ahụ Ogechi nkiriche na-ayọ dị ya biko Dr. Ugo biko lapụrụ m Ogechi anụ 3 months nnụọ ya onwunye nwaanyị uru ọbara kwụ ọ so metụ onwe ji ose aka na ya ya ga-ana nnụ Ogechi 2 months my problem adịgo solve n'ọrụ Dr. Ugo onwunye Dr. Ugo ka mmeri ya n'ụwa a na-arụ ọrụ PA bụrụ anya ama ka m ji anụ ya nna anụ ya ka a kọnsida wa m dọn Ogechi na nwoke nọ gị na-emezie gụọjemụzi ashawo gị na-eme ibi ka na nwoke ahụ na o nwere kwana na nwoke Dr. Gosi na ọkịta na onye aziri onye ahụ bịa n'ọkịta ka ọ gba na Ogechi nwaanyị naanị ya bi a na-ekwugheri unu ji vidio bata onye isi na toilet pụta unu afụza nwoke naanị ya dị n'ezi unu eficheri ebe ahụ wepụtazi ebe o si na so na toilet pụta ozu nwụrụ anwụ ozu na-enweghị ife apasị unu na-abịa aka akụkọ Ogechi tọmba gbagbuchakwa unu ncha n'ime Jpac gwa gị ekwesịrị inwe kọntaktị ife ayọba anwụgo onye nke gị na-ata nke na-ata gị ọnwụgo nwekwa gị belu gị ife ayọba ọkwa ka ọ na-eme ọkọ maka na sitin sinetọ ya omekọ onwere big man like problem n'ụwa onwere big man like ka ebe na-akpụ ya for problem no big man need ya Jpac to my like himself egwu na ama na egochara JS3
ijeri ọ bụ na ị mara Jpac ịma na ihe a niile inwe kọntaktị ndị big boys kedu ihe mee na ịma na social media ya ka na-ekwu mepe peji ịtọ alize Facebook ha na-akwụ gị ụgwọ na Facebook ma na ịnọ ịma na ịma big boys ka esi enwere nwe big boys level ị ga-anọ ọ bụrụ even a na-ekwu na ị na-atụ n'ịtụ aka even standard gị onweghị gbasa gị na social media n'ụwa ịnọ social media na-eri ego social media bịa na-asa big boys onye ka ị na-akọrọ big boys ị ga na-akpọ okomgwu dibịa ụmụta ụtụ acha abụghị nso na-amadị oyibo onye nke amacha ọgụchakọ praịmarị 5 n'ọdị na-agwacha Ogechi okwu Ogechi ịtakwa n'afọ Ogechi ịtaga afọ eziokwu nnukwu ma abụghị nso na-agwa gị okwu Ogechi ịtagbuo onwe gị n'afọ sọrị m na-emekwara gị ebere ndị na-abụghị nso na-amadị asụ Central Igbo sef iza na-adịcha n'okwu ya na-ekwe Ogechi okwu ebe a na-ekoro mana emecha na elejirikwa saịdị ahụ obodo na-elapụ Abonyi son a na-ekwu okwu one na-eme ka m gwa gị ịma na onwe ị ga-ekwu ebe ọbụla asị ka ọ bụ onye nwoke esighị Ogechi si gị na ọma ngacha afta na onye ọnọ ga-eru na ya ọ sị gị na onwe ihe Abonyi son kwuru maka dede nna achọrọ m ikwu ihe kwuru n'azụ ụlọ bet ka na-ekwu nke Ogechi kwupụtezi ka m jiri nke a na-ekwu onwe Ogechi kwuru ma Abonyi son kwuru maka Ebuka Obi that time na the thing ga-adịta on back Abonyi son ga-eje kọwa that thing na listen to me ọ bụrụ ịgbakacha ọnụ bebi ọkụ ji ego bebi ọkụ ji ego o nwere udo ihe dota ama ndị bọsọ na Ogechi chọtara udo nsonye na PA ma fụzi na social media short ọda mpụ ọrụ ya Ogechi metere udo a short ọda nkịtị Ogechi mere ife udo kịta short ọda dị ọma ya na PM PA ndị mgbu PA tiri ntị ebe a ka a nọ fọk big tank up ha ga-ewere fuel gbanye n'ime ọkụ na-enwu enwu ọ bụrụ na a na-akọ ọnụ a n'ọnụ nkịtị Ogechi abata Naijiria n'enu anụmanụ gọvanọ onye ori si na ọ nọrọ onwe ya ebe ọ gara biznes a na-ata gị ya na egwutewezi ya bụ na Ogechi bịa na-ekozi n'onye agba oji bata azụ na edi bizi na ọbụlọgụ akpọrọ polis na onye ọzọ kpọpụrụ ifere adịghị eme unu idezie something bank gọvanọ sị gị I'll come for you n'enu onye nke a ọlọ ntara aka ya kịta bịa vụrụ ya asị ndị wiked na ka ndị mmadụ na-eti onwe ya na problem ihe dat onye ori na-achọ ozu na-adị afụcha ụzọ na-achọ ka a na-atụ ya ụjọ na soshal midia kwugbo onwe ya n'okwu kwuo ma nke ọ ga-eme olileanya ndị asawa ọ na-agba onwe ya bụ na-anye ya onwe ya afa ahụ eche na ị na-arụ ọrụ dị mma na anyị nwa ga-enye gị afa olileanya ndị Igbo anyị nwa ga-enye gị ya gwa ji aka gị nye onwe gị na-akpọkwa onwe gị mgbe ọbụla nwere egwela akpọ gị afa ahụ ị na-afụ ụsọ gị na-akpọ onwe gị nwa bụ olileanya onye na-akpọ tọnda Chukwu gbukwe gị dị onye ka Igbo olileanya ndị asawo ozu nwụrụ anwụ ị na-abịa asa na Igbo olileanya onye ka Igbo olileanya ya ehechi ndị agha oke bọsị nna akụ ya ọnụ na nke Ezugo na-ekwu na m ga-eme nke a mee nke a Ogechi na Ezugo bịa na-aba mbada de Peter Ozugozi alapụ na onye a njụ ọrụ ka Ogechi na Ezugo abasịzi mbụ ike wee fụọ beta ọ batasị na Ogechi na Ezugo nọ na-ekiri m na-agwa gị na ehetike ndị agha afụgo m ndịrị mmadụ ebe ya from beginning akpọrọ m ya asị ịma a ga-abụ na-alalụ n'otu anwa na-ehiri something na Facebook lalụ ụla nne m nwunye anya fon adaga ọ dịka ụmụ fon m na ọ na nwe fon ebe ịtọ ọnyị nwa nke a na ozugbo achọghị m ị na-afụda aga ya anya nne anya nne-ebe akwa ọ na-ewute m na-echeta ma ifara nwụrụ anwụ iwu a na-ewe m na m na-ekiri onye a iwu onwe m na-ewe m eheti m daga ị na-abarụ m hapụ onye a na onye a abụrụ mmadụ onye abụrụ ezigbo mmadụ eheti m daga ọ na ikpeazụ a ka m nọzi calculate you said that Jpac is your closest friend in well. So why can't you just come out and tell this guy the truth? Which maybe one or two things only did from Jpac.
Come on, Contact Jpac ka ọ na-achọ. Contact Jpac ka ọ na-achọ. Ọ chọrọ contact Jpac ọ chọrọ na-ene ndị na-adapụcha ụzọ ka ihe gị na contact Jpac bụ otu akwa ọkụkọ nọ daga isi na ọ na-eme azụ dịga Jpac enye ya na o jee lụọ ọrụ na nke akwa ọkụkọ ncha azụ akwa ọkụkọ vuru ego 500 vunye na akpa ya bụrụ je solve problem ya. Contact Jpac ji ị ga-enwe something doing. Olileanya ndị asọgwo nwe kọntaktị o ji onye na-alụ ụmụazị aka n'ike ịkpọ ya kịta ka inyekọta ọfụ nwunye gị ọnwụnwa gị ọ rọchụwa nwa gị ka nwatakịrị ọya alụ aka kedu ihe gị na onye ga-eme ọ na-alụ ụmụazị aka na ọrụ ya ka o ji gaa nga esgon a na-agụ esgon aka ọ lụtara nwatakịrị ka o ji gaa nga useless person ozu nwụrụ anwụ Ogechi wa asawo okịta na-azakwa ndị mmadụ na Ogechi wa asawo na-akakọrọ pepụl na Ogechi wa asawo kịta ịkpọzụkwa Ogechi asawo ahụ dị na-azụkwa ndị mmadụ na ịgwa na Ogechi asawo ịdị gị innocent ngwa nọk ụmụ na-eri ilu ka onye ọgọ na masị good morning masị na mawayo ka ịkọrọ onye ahụ kedu onye bidoro ya bụ okwu because onye ọbụla na-apụta na-ataki Ogechi Njaka kedu onye bidoro ya bụ okwu ọ maka na ọ ka nwezie voice dị loud ọ maka na ya maka kachasị pụtazie na social media na-eti mkpu na ya onye ọbụla na-ataki ya kedu ihe mere o ji wee bụ nwaanyị apụta nwoke ofu nwa ọ dị gị na-eje na ndị mmadụ anya onye nchọpụta ilewe ndị mmadụ anya ị bịa na-eme explanation nwanne nnukwu asịrị 2 weeks obere asịrị 1 week ịkọcha ije zuo ike ije zuo ike ịkọcha na Ogechi bụ nke a izuo ike Ogechi nwere mgbe ọ chọrọ gị like ya wee likeness je like ya nwunye gị na ụmụ gị ị ga-ekwe likeness ị ga-enye nwunye gị na ụmụ gị ga-ewe likeness enye ya bịa chọgwa Ogechi ihe enye Ogechi sị na onye idiri ya na idiri against Ogechi ọ na-ediri against Ogechi o nwere ife ọrụ uzu Ogechi social media adị akwụ ya ụgwọ social media adị akwụ ya ụgwọ ebe kansị na ọya o ji eri nri enwe sị gị dadị ngwa gị kere ma onye anụ ọkwa na-abịa asị mmadụ je chefe ị na-alụ asa ezugo ezu ka onye mara ị ga-asa ha ngwa na ịnwe aka na darị friji ihe o ji eri nri bụ ikwu okwu ibi rejista akwụ ụgwọ wee meelụ gị wee kwụrụ gị ịchọ ịnwetaghị aka ọrụ asị na gị je chefe ya gwa na inwe gị aka ọrụ ka m gwakwa gị kịta gwa na inwe gị aka ọrụ gị darị friji wee na-enye ya example asị gị na akwụkwọ gị ụgwọ iwe sị ya gị nwere ọkupeshọn ọ ngwa gị nchi nrụ ọrụ gị ọrụ kwụọ m ụgwọ amadị arụ ọrụ gọvanọ onye ori na-alụ ama akwụkwọ oge bịa na-alụ ezugo n'ebe yọta ezugo bụ ka nyekwa gị nwanne nke gị ịchọga m na gị gba nwaanyị gba akwụkwọ okwu na-egbozi Ogechi ga-apụta ịbịa akwụkwọ bịa yọwa ya biko again gị nwa ezugo na gị na shuga na-akụza ya na mụ na ya nwere stand beta agba alụgo maka ihe ome kịta onye ọ na-balụ na onwe unu Ogechi na ndị a na-eme bada ime ụlọ ezugo lapụrụ ndị a ndị aka ike onwere ndị a ga-emenwe Ogechi na n'ọsa nene magụrụ mpụta ụtagụ na Ogechi ngwa bịa ezugo chọrọ onye ya ọtụgide Ogechi mechọrọ naza epik kọl ya ezugo amara ụlọ o mechaa kọl mkpọkọ Ogechi mmegharịa kọl ome ọ dibịa gwa dibịa na-agwagharị o mechaa pụọ mmegharịa achọrọ nke ya end ama onye ji pin Ogechi apụọ n'ọrụ and one thing with Ogechi ọ na-ege respect ịbịa na pin onye ọ pụọ n'ọrụ Ogechi apụọ n'ọrụ na ezugo na onwe ya ezi adịlasịzie kịta ezugo nke agbụ n'ọnụ kịta akpụrụ ezugo n'ọnụ ofu ezugo ahụ kwa ifu how stupid people dị ezugo amam ezugo kpọrọ Ogechi mechara jetu eze kọl ya ụmụ nke ọkpọ Ogechi eze 7 times Ogechi anaghị aza kọl ya facing history jụọ ya masị maka afụgo m na ezugo na ịkpacha maja na agara ma ojekọnụkọcha ma akụ Zion na nke na onwefe na Ogechi na-aza shuga Ogechi na-respect nke ahụ ọfụma ma ojekọnụkọcha ndị ahụ wee na-agba Ogechi oge ezugo na ọka ịfụ ndị ahụ na-agbara ọgụ ma agụ Zion na-akụmfụ level ndị a na-asị akpọzi n'afọ na-eji akpọ Ebuka Obi afọ ego ọ na-akpọ Ebuka Obi n'ọnụ mgbe ọbụla a na-ekpe ikpe okwu ise n'ogiri ala Ebuka Obi na-agba
Ana Ebuka Obi na-agba ha. Ima the one funny thing n'ihe ya na-eme Ebuka Obi iko Ebuka Obi ahụ afa ọ dị ka ndị mmadụ eme increase nya ịkpọ ya afa ndị mmadụ na-aka njọ agwọ m ndị a sị akpọzi na demand ịkpọ ya afa ọ na-aka njọ rapụnụ ndị a ka ndị nọ bebinete people karị akụza ya na mmanya gị na mmanya nke a ka mmanya gị mma ngụba nke ahụ na-enye gị ọbara rapụrụ ya nke ya ahụ company ị na-achọkwa onye na-emere advert ịmakwa ego na-eji eme company ịmakwa ego na-eji ebi label ime mmanya wee ebe na-agwa okwu isi na ọbụla big man akụza ya na-asị gị na mgbe na gịnị a na-azọ big man biznes ya ka ọma akụza ya na onye na abaghị Good evening, my brother. Thank you, man. Thank God. I like you, my brother. I like you so much. Thank you, brother. Anybody ọbụla na-efolo Ogechi onye ahụ na-agba onwe ya eziokwu ma the one thing na-eyi eme onwe gị n'ụwa wee na-atụrụ onwe gị asị Ogechi is like a naked wire. The moment or join the with other naked wire, hold the reaction immediately. So, like when you can before, yeah, I like it now. So, always these people succeed by in a low gate. You're going on a big guy Mba, I don't sure, brother. Ezuga ma meje onye nwa bi ka sị ka ọ bụ ọtụrụ possible anụrụ m ebe ahụ mee bute m ka nwa ọrụ gị ya ọtụrụ mgbe ihe na-ekwu mgbe Ezugo ihe ma nye njikpọwa Ezugo afa mba chairman Chenna-abịa ofu nwa nna-abịa nye njikpọwa Ezugo afa na mgbe izu ahụ Ogechi na-adọ Jpac Ezugo na-abịa ya Ogechi biko ya rapụzie Jpac onye ahụ Ezugo na ya ọma nka Ezugo adọ even isi Ezugo kịta na ihe ọ na-arụ ndị a biko Ogechi agarịwazie ọ ga-asị gị agha adịghị na ọnọma nyọ maka onye Ogechi bụ it is smart enough onye a si America kwado ovakwa akpa amakwa nke nwakwa akwa ọchị bịa kwado bịa ọbịa for this thing nna nwa ige ịma na ọkwado gị akwado onye kpugo isi mana na-eche nga ị na-abịa mara gọvanọ onye oshi thank you gọvanọ criminal and nke afọ ya buru ibu afọ ya na-ebute ụzọ so Jpac ọ gaghị na ụmụnna-atụsi George wa between Ogechi and Jpac ekwesịghị ịnwụ by now because ihe Jpac mere ndị mmadụ n'ụwa ọ bụrụ na a na-ajọji ya otu o si ajọji Ogechi na he will never be alive. And the truth about the matter is Governor Ogechi na Jpac enweghị ha ga-emenwe Ogechi onweghị ha ga-emenwe Ogechi Ogechi siri America lọta Ogechi na-eri dọla ha nwa na-eri naira so Ogechi were $100 gbarie ọpụta $100 and something thousand just $100 orubekwa 200 o mezie ya 200 ọ na-achị 300 and something thousand ọsọ and these people na-amachagharị ha Jpac na gọvanọ onye ochie ego niile Jpac datara na wedding because ọ ya bụ ihe na-anwale ihe elu niile anyị na Ogechi ga-eme transfer and ọ gaghị abounce immediately Ogechi ga-emere ya transfer and ọ bụrụ na osisi hapụ gaa between them onye ọbụla etinyela aka between gọvanọ onye ohi and Ogechi enweghị ha ga-emenwe Ogechi one ọ kara hajizi ego two ọ kara ha mara mmadụ and these people will destroy this lady complete. Onye abata Nigeria asị bụ na Nigeria wụ Jpac na gọvanọ onye ochie nwe ya I don't know how people I don't know their reason.
ha bịara weekend mee ya arrest so that ọ ga-ehi ebe ahụ. Ha hụ na plan ha ọ ga-ehi ebe ahụ bụ na Naijiria a na-ebelu mmadụ during weekend until abịa next week. Mere the thing ji last 2 or 3 days Ogechi ji pụta. And gọvanọ eziokwu ka na-amacha ịhụ since ahụ Jpac baala n'ụlọ laa solo a na-alụzi obi ya. Gọvanọ onye ihe a na-amachagharị ọnwa na ya nwere serious case more than Jpac because ndị o jere kpọnye aha na dị okwu ga-atanish imeji ya. Mmadụ fụrụ Jpac wee na-asị Jpac ụlọ wee kpọọ ndị IPOB afa. Jpac si na aka ya dị ọkụ ya na ịfụ ka ọ kpọrọ mmadụ afa na nwoke gbasara onye otu ọ na-agba ọsọ ọ jụrụ onye ahụ ịfụ ka ọ kwuru okwu ọ jụrụ onye ahụ ịfụ nka m kwuru okwu ịfụ ka ndị mmadụ ya ka gọvanọ eziokwu na-emere ihe a niile beto ọ gọnarị gị ya onye nwere mislead gọvanọ onye ohi ahụ o so na-emislead Jpac, my brother, that is the truth. That gọvanọ onye ohi ọkwa ya kpọrọ ya jee ebe ọ ṅụrụ iyi na vileji ya nga ụgbọala okwu Jpac ahụ Jpac siri ihe ha ka Lagos ya kwuchie ya ọkpọrọ ya jewe ebe o jere n'ukwu osisi ha si eziokwu Ogechi ama mekwe heaven ngwakwa gị eziokwu na like ikwu eziokwu na amala Ogechi nwere ike ime ka heaven ihe Ogechi meje Jpac ihe Ogechi mee Jpac mmadụ wee si all the way from Lagos wee gaa n'ukwu osisi aka Ogechi ama mekwe heaven ebe igwe akwụkwọ nji ebe akachapụ m afọ akwụkwọ Ogechi ga na-akachapụ Ogechi emegodi sleepless night nke ikpeazụ a since ahụ Ogechi agbapụrụ Ogechi ka Jpac gbaziri n'ụlọ final ọ na-amachagharịzikwa ọ bụrụ na dị mgbe ịhụrụ ọdị mmacha ọ machara dada a bịara iwe Ogechi arrest nwoke na nwoke ha nwụrụ n'ọnụ just imagine ọdị langweji ha na-eyuzi ha na-ama adị meaning nwoke na nwoke ha nwụrụ n'ọnụ Ogechi ọwụ nwoke nwaanyị na-abara gị elu ya nwaanyị onye gosi na Ogechi wu nnukwu mmadụ ọ nnukwu nwaanyị ka ọ bụ okewa azụ ihe na-ewe m iwe nwere another idiot kasị ọha ya wụ Akụọma the oldest man na social media na-achị ọgabiko ọ na ị ga-ekwe m onye ahụ adịrị important biko lafugoro onye ahụ onye ọta ọ chọ ka a na-akpụ ya afa mgbe ọhụrụ ya mpa mmadụ ọ na-adị akpọkarị Ebuka Obi aha na ihe ọbụla ọ na-ekwu Ogechi ọbụla gbasara Ebuka Obi ihe na-eri aga o nwere ihe eji eme nwere ahụ ndị Ebuka Obi nyere ya sọtesi emechaa nye ya ego ahụ ihe ga-agbagbu ya bikos ọ na-atịnyekarị Ebuka Obi ukwu ọdịta ọ so make wave na social media ya na-achọkọta ọ bụrụ na-ekwuka nasịla onye ahụ dịrị important dama na ụgwọ onye ọzọ het ime 10% onye ọzọ nwere ihe eji eme ana m ekiri nna m nwa 90 ka m nwa etiri ya 10 na-eteka na 90 ka m na-etiri daga ekwufusi okwu ịghọtara enwe ihe wee ebe ikwuru kwesị ike otu ofu nwa nọ na o kwesịrị ike ebe o kwere iche nke ndị niile na-ekwu n'Ogechi ha kwesịrị ike ọbụrụ ndị enwere onye na-enye gị 1 naira ofu nwa otu nọ enweghị na-enye gị 1 naira iji ekwenyere Ogechi enweghị onye na-enye iji ụwa enweghị onye na-enye hapụ ikwetenu na nke ahụ enyere nsogbu kwetenu ndị be anyị ka na-echekarị okwu bete ha na-ese okwu kwetewe eziokwu ha nwe ha na-akwụ ụgwọ mana everyday ha na-asaidịrị the whole big man nke ihe a na-ejete side hapụ ha onye ma ọ kwuru n'eziokwu don't compromise your belief with anybody hapụ ha ihe a na-awụ na
I know now watch Honey. You will see the end of the whole game. Yes, I just. Because they always cry more than the breed. Ịghọtago echi na ha wapụrụ ụzọ kpọ polis ma echi na oge echi were ha atụwa na ọrụzie na ndị ha na-ata gị karịa Zion ahụ onye Zion ga-ebula ihe niile a Ebuka Obi enweghị mgbe o ji atụnyere ụlọ ọnụ ụlọ na-akụ gem ụlọ na soshal midia nke a mapụtara oge echi na ha sigo na ọzọ ya mkpọrọ kọl mapụta oge n'oge echi nwere onye ụrụ maọbụ n'oge echi nwere onye dị ka Zion ụlọ agakọ na-achọ ya onye nwe ọgbọ kọl hapụ ya brother these people no Be careful, man. well ihe anyị ma anyị nọ na-watch ha we watch them see the how the whole thing onye ọbụla mebiri the game ọkwụ anyị ụzọ a na-agaghị afụ maka gịnị maka na a na-abịa ekwu onye nke pụta okwu ma ndị ji landlord nwee ego ụgwọ ụlọ pụtakwa ejiri Ogechi wee na-akasị onwe ha obi onye pụta ọka Ogechi mmeghe gị Ogechi mmeghe gị ndị na-akwesịghị ikwu na-agwazi okwu mmadụ ụgwọ ụlọ chikwara agụụ na-agụ gị iche karị 100 naira bụ ịkwụnara Ogechi agwa m pasị ha kedu ndị abụ na fa achịkọrọ ego ha eji eri nri nwa fịcha naira ha ji eri ana m anya si na-eji ikiri ya ịma nji elefant gba ọnya ọ matara gị ọsa iwere ya ọ bụrụ ọ matara ezigbo ihe o nwere ka Ogechi ga-etipụta expense ego nọcha na asa ya onwere ka Ogechi zigesi spendichi ego a kịta mechie ife a niile pụtazie ọ bịa kpụta ndị a mmadụ ji 500,000 bel onwe ọ dọrọ possible na ka ngwa gị ịmara Ogechi ọfụma ịmanwụ na-amalị ya mgbe a na-asị na Ogechi na-eme nke a na ọ na-agba ọsọ na Naịjirịa ọ nọkwa ebe ikwu ekwutere omega arrest antọkụchie gị ị ga-azụ onwe gị azụ ife ije ahụ ọ na-eme ka eme mmadụ arrest wee Ogechi na-eme ya na anwụ Ogechi na-edu am listen to me ka esi na-atụlarị Ogechi nne ji onye gosi gị onye gba ọsọ mme ya Jpac nye dere ba n'ime ụlọ ịkpọrọ onwe gị meti onwere onye na gọvanọ onye ori bịa nke abụrụ na ị na-eme Shalamite nke agbakọ nke Shalamite ị nọ n'Enugu Shalamite n'ime nka ka ihe a na-eme Shalamite emetere na nka Shalamite emetere achawo ịsha agbụrụ onwe ozu nwụrụ anwụ onye Do you know why I love Ogechi? I like here not capital on social media, all the board link. That one is a radical sower of seed to people, to life of people. That even that guy in the mother. Everybody's also alone. And when he gave me, I'm telling you. ọgangwachara ụmụ ntị ịgwa kịta na onye akịta ịfụ kịta ọ ndị Ogechi mechara ajụ ihe Ogechi ogo na ọ na-eme mmadụ ajụ ihe onwere ndị na-eme ka Ogechi sọsọ Ogechi na-eme ndị mmadụ Ogechi nke a ya na onye akịta ifụrụ afịa o gosiri afọ ebe a o gosiri Ogechi na ọ dị ime ọ dịrị ime o yiyi eyi ngwa na na ya ebe a na-eke iru erike na onye mma mmadụ akịta na-eke ihe dịka fine blood na iru ya na fine blood onwe dị iche iru na fine blood na n'ihu na fine blood ka igbo onwe dị iche ofu onye na-eyi ya onye fungo fine blood na fine blood n'iru a ka ịmakọ onwe dị iche finally kịta onye ifo kịta o mechiji zute nwa ezute ndị a ndị Ogechi nyere aka onye aka inye Ogechi poison onye a meche tim onye nna gwa gị ya o mebe 3 weeks o this idiot a meche tim zewite onye nke nwana na Ogechi bụkwa oyi Ogechi nwere ọkụ ọgụm Ogechi nwere ọkụ anyị kenewe Chukwu
ekpere ndị wido na-ekpere ya from Enugu steeti ekpere ndị wido si na-ekpere ya ndị a ka inye Ogechi poison chebje nye m time ka m kọwaa ya ọfụma afọ nwaanyị a wụ PJ ihe ọ na-arụ ụwa yo ihe o bigoro n'ego ọkụkọ ndị a na-ebi bank ego onye ebibe half onye a na-ebi onye a na-ego n'obodo oyibo 20 something years onye obodo 20 something eshishi ihe ka m na social media nọ n'ụwa afọ